onye kwunye Otunukọfịa ite igwe na Otunukọfịa ọ na-agwa maka ya tata na-echi Fidelis Ọgụgwọ Udenka ite igwe nke mbụ na Otunukọfịa ma mmụọ na mmadụ ebe karị akwamozu dị n'ụdị n'ụdị ọ bụrụ egwu ka a na-egwu ibe karị nnekwu mmụọ enyi n'Igbo ọ nnekwu mmụọ ibe anyị enyi n'Igbo ọgbanje na-agba ya Otunukọfịa tata bụ shutdown onye ekwere iwu ha ya ekwe egochitelie mmụọ na mmadụ trustee Arachayire Arianu onye ọcha Udoka a na-aga abụdị ka abụọ abịa abụzi ebe eri okwu ọ maka eze ama ka anyị na-ebele egwu n'ebe eji ekwu
The CEO of Big Ballers put Eyinimo oke mmanwụ ndị Nnewi nwere ajọ ọbịa n'ime nwere enyi